Yo Nigeria o ụmụ Nigeria alụ na-eme na be anyị amara ụmụ Nigeria na alụ na-eme ụmụ Nigeria na alụ na-eme echeta m mbọsị afụ ndị ọcha na-achị anyị nụnụ anyị nwere ego nyafụnyafụ anyị nwere nne nyafụnyafụ iwe niile dị nsọpụrụ ọsọ na be anyị nụnụ ụmụ Nigeria na alụ na-eme nụnụ ụmụ Nigeria na alụ na-eme nụnụ 1960 ka anyị ji wee nwee freedom erebe anyị ji nwee freedom na be anyị nụnụ Nigeria karịa mgbe anyị gara mmiri tọgbọ iko ụmụ Nigeria na alụ na-eme n'obodo ụmụ Nigeria na alụ na-eme nụnụ ụmụ Nigeria na alụ na-eme nụnụ mgbaba anyị na-asị n'oyili na-ebu unu malụ na ego anyị ga-agwụ rụzie ka ego ji egwunarị Nigeria ụmụ Nigeria wee soba ngilishi anyị sokwere subsidi anyị sokwere reception sabụ anyị nọdụ oyibo a na-asụ n'agụụ ụmụ Nigeria na alụ na-emezinụ ụmụ Nigeria na alụ na-emezinụ ụmụ Nigeria na alụ na-emezinụ nwoke n'ụlọ nwaanyị aka ya zụlụ ike osi kwesị ite n'ọkụ osi dafu ọkụ ụmụ Nigeria na alụ na-emenụnụ nwoke wee si na-ewu ata anyị igu n'isi ata nwaanyị nkwala ya wee oluzie ọnụ ọnwa na abụọ na ịtọ oje n'ofu akụkụ jebepe bịa palọ ndị kọstọma na-ego ihe mmanya na wajezie kpọ ọnya madam owotuonu na ana na-azavasa nwanyị ọ bụrụ na ịjọ na ije azọ ya gị saa ere ya wee zaa dị gị gịnị ga-ebute nsogbu ụmụ Nigeria yeso ọ na-eso okwu nụnụ ụmụ Nigeria na alụ na-eme nụnụ gị bụ nwoke rapụrụ ezinụlọ gị chilọkpa na agbọ wunye n'ime họtelụ n'ụwa a na-akpọghị akụkọ alị ya akpọghị aka ji akọ ịzanụnụ kpọkwa gị akụ na-etigbu okwunu ị na-arụzie na be gị ịzaba ego dị n'okwununu nwunye gị si gị weta ego a ga-eji wechi ebe n'ụlọ nụnụ isi na ụmụ nwaanyị amarọ na ego na-abịa arụ na mkpata ndị onye na-asị na ọnya na-emebi obodo anyị chekigo ogwe gị ka ịmalụ biseme ụmụ Nigeria na alụ na-emenụnụ ọ bụ eziokwu na ndị ọcha lụrụ anyị ọlụ ibe niile anyị ji ebi mana o nwere ibe ndị ọcha lụrụ dị m ụkọ chitinụ ndị mama Chineke ndị ọcha kaba na-eyi Jizọs Kraịst bụ ndị ọcha ka ọ na-eyi nụnụ bụziala ekwensu na-eyi n'afọ Nigeria onwere anyị mezuru chukwu o ji wee bụziala ekwensu na-eyi n'anyị nụnụ ihe Nigeria ụmụ Nigeria alụ na-eme na be anyị ndị ji ego bụ ndị ji ife Samuel Chinedu Ọjị Samuel Electronics ijiji a na-esolu mma bịa kene ijiji eyi n'onu mekene gị ijiji a na-esolu mma bịa kele nọmba 9 na Ogwi Road nụnụ Electronics dị mma ijiji so na ndị ji ego ijiji so na ndị ji ego ijiji solu mma bịa kene ijiji a na-esolu mma bịa kene ijiji so na ndị paike ijiji so na ndị paike ijiji so na ndị paike ijiji
so na ndị paike ndụbọrọ ka bụ ndị kalaka onye kalaka bụ onye kalaka anya fugo ndị paike bụ Naijiria na alụ ndị kalaka bụ onye paike oyi mụ Ifeanyi Ale Samson Alpha and Zen odogwu na-ede m mma odogwu nwa mara ekene m gị Better Plata ka ọ nọ 34 Garden Road ka ekene m gị 34 Garden Avenue ka ị nọzi atụba ndị na-edozi obodo anyị nụnụ onye na-edozi obodo anyị ifugbo ndị abụ na-edozi obodo anyị Alpha and Zen so na ndị ego Alpha and Zen so na ndị ji obodo ndị na-emetụ obodo mma nụnụ akwali ndị na-edozi obodo mma ala Ifeanyi Samson Alpha and Zen onu meke ala Ifeanyi Samson na nna sọvọ ya aka sili ike onye osi ya na ọgwa gị ka ụnọ ga-eside n'orogwu nwoke nọọsụ n'ọpa n'ike nụnụ onye paike ali nwanne so na ndị paike seneta ali dube nwanne odogwu nwoke so na ndị paike onye paike bụ onye ji ego ọrụ onye paike bụ onye ji ego onye ọma onye eze ibe evulu ka na-ekwu n'obodo anyị agbanwe ukwu egwu ka anyị naba n'ife eji mara anyị ịma na o nwere ndị m na-achọ ndị afọ ka mụ gee m ntị ka m gwa gị okwu ụfọdụ na-apa ike n'obodo mana ike vetoro ogologo mana o nwere ndị ike vatoro ogologo ọzọ ọsị n'odogwu original bọọbụ eletrọniks igwe ka m na-akpọ igwe na ego gị toro ga-adị original bọọbụ ka m na-akpọ n'obodo original bọọbụ eletrọniks igwe nwa mama kpọba igwe nwa mama ndị ego batoro ogologo ibe na-ekwu eyiyeyeye ịma na o nwere okwu mkpu n'ọnụ n'obodo ị na-eme anya n'aka ị ga-abụ ibe akwa ebolo ka arụmụ dị nnukwu anọ na coronavirus ọbụla eziokwu eyi ibe a na-eche erike n'ụwa mana mpụta tụere nkwụ n'ọnụ n'obodo obi aṅụrị abịa m na ọ bụ ogene ka a na-anụ ibugwu ihe bara ndị almọndị aka siri ike n'obodo alụmọndị ezigbo mmanya alụmọndị aka anyị na-agụ alụmọndị aka anyị na-agụ alụmọndị aka anyị na-agụ
almondia ka ị na-aṅụ nwanne m ka m gbago okwu eyi almondia ime egbe osi bịa alechede akaji ugo nne ya nwunye nụ almondia nwa mama almondia ebube agụ na-eche na agụ n'odogwu batụbịa mana ebube agụ na-eche na agụ almondi batụbịa mana almondi ya bego alechede chief risi elem kingdom chief priest elem kingdom chief risi elem kingdom akaji ugo nne ya odogwu almondi a brandi VSOP mmanya dị anyị mma ọ dị mma na anụ daka mụ na anụ ọkụ eke na-aṅụ daka anyị na-aṅụ alụmondị ha daka anyị na-aṅụ alụmondị ya amaka alụmondị ya onye ọma onye eze ogbuebi nke karịrị obodo ogbuebi nwa n'ọgbọ ezigbo nwanne m na-egadị o nwere ibe m na-ekwu adịbasị ka m na-enye ndị mmadụ Toscana sịrị anyị kwuwenu o nwere okwu ụbọchị si ede o nwere ka ụbọchị si ede mana ọ bịara ịkpọ na fonu our service dị sharp ịkpọ na fonu na Toscana ọgwụgo dịla azụ enyega 30 minutes ebula azụ bịa ma nke amịlami ma nke esiri esi ụdị nkwụ ọbụla na ị chọrọ bụ abịanụ deliviri anyị just kpọọ na fonu kpọọ isi ugo na fonu taba azụ kpọọ vita na fonu ka ịtaba azụ kpọọ isi ugo fonu ka ịtaba azụ kpọọ CJ na fonu ka ịtaba azụ kpọọ Toscana na fonu nwanne lachaba aka maka gịnị Toscana cares for you coronavirus anyị ama nkweneta eziokwu na anyị ama nkweneta asị m na anyị ama nkweneta korona na anyị ama nkweneta korona na anyị ama